let us come together, Igbos, let us share together, Igbos, join your hands together, Igbos, never mind your step, Igbos, your light now is shining, Igbo, your roots come from Israel, Igbo, Hebrew is your name, Igbo, Israel is your roots, Igbo, Jacob is your father, Let us come together and let us share together and let us join together, Igbo ụmụarọ, Igbo ụmụeri, Igbo ụmụ Igbo, anyị bụ Igbo, biko ekọtanụ ka anyị jikọọ ọnụ, Igbos, come back to your creator, Igbos, come back to your leader, Igbos, come back to your language, Igbos, forsake all the gods, We are all our one people. We are all our family. We are all our one people. We are all our family. Iku awobo owe, iku ajo owe, ide akpaeka, ide alon, emagodo. Imeja egono, ibekono kuhawarota. Botara bia, botara ji. Jatsa to tati shirike. Imeja ka wodo korere. Ana malu futagodo. Leda. Imeje otara bo oti. Oya banye gbeje ri. Adaro owe. Ila ite wo wa ago. Kadina mo huye boy. Asha ase. Break share ya benwe. Eyi ya ai ibe se ike ya no ko me oporoko wa no ko ise japa ahore re. E bi ade ba ye ni bo ya aga prato iwo ta wa ko iwo ni si se wi ta bodo siri ye to de. Ibe je ono e ba fe o si da bo. Wa si so. Ode egbe. Awa ade egbe ono, awa bo wo po. Wo po foro. Bóyá bá igide bàbá náà gùdé igide ẹ máa mi àmìmí igide pàwọ̀ dé ọdún rere Ọdún wa ọdún mure. ọdún bònú ya nígbà yìí Ọdún wa mure. ẹ̀bọ̀ yìí dùn ré èké wà rẹ̀ ọdún ré Ọdún wa mure. àyàtọ̀ kẹrùbẹ̀ rà yín nígbà yìí pé lò ẹ̀bọ̀ yìí dùn ré èké wà rẹ̀ ọdún ré àyàtọ̀ kẹrùbẹ̀ rà yín. Wa bekee te ekwedi, ta mme ta agbata egwu. Wa bekee te ekwedi. Esi m na ngalaba Chinedu. Abụ m onye Enugu. Usie ike. Abụ m onye Ọgwụ. Egwu ọ na-atụ. Abụ m onye Ọgwụ nke dị n'Enugu steeti. Afa ndị siri wa abacha. Otu nsu ebe dị abacha ma otu nsu ebe ọzọ. Ọtụtụ ụtụtụ tata nsikwa ya. Ime ya nsụbachara ya. Otebe ife niile m gote. N'ụzọ gbanye mmiri n'ite. Onye mmiri n'ite tinye ụkpaka tinye ya ọsọ nwere mmanụ tinye imere nwere mmanụ tinye ahụ sọ tinye nnu ọsọ nweruzie abacha lee na mmiri wee n'ime abacha atọ nke na atọ ncha dị abacha were akịdị na crayfish ihe elu na ose
Thank you very much. Go on the next. Go on the Thank you. Go on the Nko taraji, nka ogokpo, nka okwash, owambo oshimi. Abmo Enugu State, the base of local government. Here we should go to Puri. You can go to Puri, not containing 6 classes of food. Don't make 6 classes of food on the Nay, Yabazaka, Yane Coca. Mundo boneki home, na ye maro azak. You contain carbohydrates. You get a card. Ever I couldn't mean very when I couldn't talk. You didn't have to speak it. You get a good iron. You will protein. You get my salt. It has the mineral. Then onions and vegetables has the vitamins. Then you get the water, which is the remaining one. Fat and oil, that was a manu. Manu ya bu manu for happen kan edobe no manu de la shwa. One aka. Excuse. Yes. I'm Bobodag the Petra Sopolo. I'm Moye Sukan. Gonzala Kedna Suka local government. Yem Shibu Ayalayoka. Yem Shibu Ayalayoka. Yen Jeshen Buoka. Na Eked Dana Eki. All are ready. Alem Jeshen. Yam Jeshen de Moku, Yam Sutan, Komazan. Yes, she is NFCS. Thank you, go on the aka. Oh yeah, also so. NSCS. Mango, Oneji, Messi, Bango, Nshianuki from Kwashula State. Baby Mila, Lara Shuenu. No Lamu. Kwashulu Nene. Mela get and Kremu, Kawari Muchi. Kwashulu Nene, Yamila Lage, Iya, Omu, Nenya. They were put Melulu, the Andre, Mando, Ashese, Mama Inco, the Andre, they do now woman, the mayor, Ella Chicken, Andre Bali, very well, the baby, the Mary, Mary, Thank you. Next person, go on the aka. I'm Wada, the Joma area. Esi n'obodo bụ Achara, nke dị n'Awka North, dị n'Anambra Steeti. N'ahịa ebe a ị ga-ahụ ihe nsi. Ofe mpoto ka a na-akpụ ya mpoto ede. Ndị Achara na-akpụ ya ofe mpoto. Ihe anyị ihe afụ ihe dị n'akụkụ n'ebe a. Ewute m na-ede efere ntinye ya bụ biko. Ọ dị ihe dị iche iche esi ya bụ nke a bụ mpoto ede. Mmanụ. Eji magi esi, eji mmesi, eji ose, eji ogide obe esi. Mana ogide obe ibu n'ịchọrọ ọkọ isi wee chọrọ esi wee ya. Ị na-anya ebe a, ị ga-afụ ka ọ dị. Mpoto e ga-ebuso banye na mmiri. Mpoto ede bụ ede, ukwu ede. Ukwu ede, ya ka a na-abanye, ikwu si gbaa ya n'anwụ, ọ kpọchacha iwere aka gị, ifeọ ya etu a, ifeọchachasịa ya, ịbanye na mmiri. Ịbanye na mmiri, ọ bụrụ echi ka ị chọrọ isi ịta n'ụtụtụ, ịbanye na mmiri. Ka onwe ike dee nke ọma tupu ibido wee mee gịnị wee siri ya bụ na ọkpọtọ bụ ikpeazụ ga-etinye. Daalụ. Thank you. Go on the aka. The last person, fast.
NFCS afọ mbụ nwa amadi na ike eme abụ m onye bi n'agụ nke okporo Oshodi n'Enugu steeti. Ile anya ebe a ị ga-afụ na ihe si bụ ọgbụgbụ na achịcha. Ihe a bụ otu ihe eji mara ndị Enugu. Nke ọzọ bụ mmanya, ihe ize a ga-enye gị ịbụ onye ọbịa nke bịara n'Enugu. Ụzọ esi esi ya bụ nke mbụ, ị ga-eweta achịcha, anyị eweta agbụgbụ ị ga-esi ịrọsịsị ya ahịhịa dị n'ime ya, sie ya ka ọ na-eghe ka ị na-asụ achịcha. Isi achịcha etinye ya na mmiri ka o wee dee. Mgbe ọ ga-esi ya, fichaa ya, tinye ya na ngwugwu, kechie ya, tinye ya n'ime agbụgbọ ahụ isinye n'ọkụ. Mana tupu itinye ya n'ime, ị ga-afụ na agbụgbọ ahụ ego. Ọ ga-esizi ya, achịcha ya esi ya, iwepụta ya, tinye ya aja ma ọnụ nkata, itinye ya ba kpachaa ya. Nke ọzọ bụ iwepụtasị ya, iweta mmanụ tinye n'ite ka mmanụ si ọkụ, itinye ya yabasị. Nke ọzọ bụ ụkpaka, itesie ya, iwere ego osisi ịkpagharịa ya, ịkparịsịa ya, ihe izi ga-ebuzo ma etinye bụ achịcha, ịkparịchaa ya, tinyezi agbụgbụ, ịkpagharịa ya. Thank you very much. Because the judges step down and test the food. The judges are the Bolapa, one is Boko, one of our and the judges. They would the judges, Badana and go to test the food. To go down, volunteer yourself and go down. Igbos, let us come together. Igbos, let us share together. Igbos, join your hands together. The last group Obodo Perpetua S Ayaroka Umetufu Ifeoma G Afangasu Okafu Ogechike Ofose Achitanagene Mbote the baby have been presented and Agonet Oluchi Abada na Akede. They are only Abadazi Bazo. After that, I will now to kind refreshment and entertainment. Uno ne mazinga, our MC disappear. The man that forever 5 years. Ma okay, Kulua. If you don't take a leave, Monday and those here. Organize and big event there. Well organized, make use of these ladies, this girl and our group. Now the NFCS President and Co, please organize them like Kenya. How are they doing out here? One of Puna Kenya or Puma MSC there. The NFCS who are coming now, but Maloti and Charles Swanga. I anywhere over of any kind. Remember that people Igbos forsake all the gods. We are all our one people. We are all our family. We are all our one people. We are all our family. Abia Yesu, Aneas. Yesu Abia Sef. Yesu Abi here. Yesu Labeus.